traditional nwoke dị nwuru dị nke mmiri kingdom. Ịmana ọdị oyi nọ na ya mgbe wọchị ọnụ m ka ịfụ na-anọ na nnukwute oyi. Ịfụrụ ọdị oyi anyị nọ na ya, anyị na-agba mbọ na-arụ ọrụ na-ata afụfụ ebe a wee na-atata ego. Ejeghị m kụọ pasị na ana m eme ife eze mmụọ, wetewenu m ọkụkọ, wetewenu m ewu, wetewenu m ji, wetewenu m mbaji. No, you need to work hard. 2025 so na dibịa ka ị na-eme ma ọ na ị na-eme eze nwaanyị, ejide gị akụgbuo. Mụnwa wụ traditional nwoke dị, onweghị eze mmụọ ka m, ọbịa enweghị dibịa ka m, mana ana m arụ ọrụ. Why not you? Unu eme introduce 419 in the name of ana-eme omenala. Mee introduce kidnapping. Mee introduce akwụna. Unu mee introduce akwụna in the name of ị na-eme eze nwaanyị. The real men are working hard. Oyi na-atụgodo ịbụrụ ife na-afụ n'ọnụ. The real men are working hard. Onwe ihe ga-eme anyị. Anambra State Governor ga-respect ya enwe. Mụnwa particularly. Ịmara izuzuche onye zuzuche ezuzu ọsọ na ya na traditional nwoke dị na-eme ofu ụdị ife. Agwa m gị mụ na gị anaghị eme ofu ụdị ife. Omenala unu na-eme na omenala nna eme dị iche. I work hard. Ejighị m mmụọ be nna m akpa ego. Omụkwara onye nna asị ya wetara m ewu ma ọwa ọkụkọ ma ọwa atụrụ. So gị nwawa onye na-anara ewu na ọkụkọ ma atụrụ na-anakọrọ ndị mmadụ ego. A ga-erejista gị dọkụmentị ego na 2025 na Anambra steeti. Ivele anaghị eme ụnụ. Ịbụ nwa dibịa 30 years dibịa, 25 years dibịa, 20 years dibịa, 33 years dibịa, 40 years dibịa, dibịa ụmụazị, anụ ọhịa dibịa, atụrụ dibịa. Onweghị ọdịka dibịa ya enweghị n'ala Igbo. Nwanne a ga-adọkụmentị ụnụ 2025. Go and look for something doing. Learn from traditional nwoke. The traditional nwoke is leading by proof. Ọ bụrụ na ewu dibịa ị ga-enwe aka ọrụ. Iwụrụ eze mmụọ ị ga-enwe aka ọrụ. Iwụrụ aka ji ofu ị ga-enwe aka ọrụ. Ị ga-enwe something doing. Anyị nwa na-arụ ọrụ, mụ nwa na-arụ ọrụ. Ndụ niile mụ na ba na-emekọ ife na-arụ ọrụ. Inweghị ife na-alụ ejide gị akụgbuo oge na 2025. Onye oshi ka ụnụ. You need the code here. Ọ ibe mere nji wee gba ọsọ na Lagos. The Bronensi achakekwa again. Coming in from the code. It's you. Nwanne oyi a ụmụaka karịa nwa na-achaba ụnụ. Oyi a mawuru. Anọtara in Lagos gbajie oji. So tikafu ọsọ na warakwa ebe nsi bịa. Abata na 2025. Gụnwa na onye na Anambra steeti eme eze dibịa ma eze mmụọ n'ọwa aka ji ọfọ ma ọwa eze nwaanyị. Ife anyị ga-eme ụrụ na 2025 ụnụ agara chọọ ihe ụrụ na-alụ. Traditional nwoke dị nwabe ọkpọ nke nwabe nwa ogbenye. Ejigo ọba jee ugwu Awụsa, si ugwu Awụsa jewara Gambia, si all the way from ugwu Awụsa were bata Germany. Ụnụ aka nọrọ ebe ahụ na-acha onye na-enye ụnụ anụ ụnụ na-ata criminals. Operation mkpochafu ndị dibịa, kpochaa ndị eze nwaanyị, ndị akwụnakwụna, ndị eze nwaanyị akwụnakwụna. Onye gbakacha na Libya, gbakacha Ghana, gbakacha ụmụ African country dị iche iche ebe ha na-agba akwụna. Ọ nataba anyị wụrụ eze nwaanyị. Ifere me ukwue ụnụ. Ifere me ụnụ. Ndị akwụnakwụna eze nwaanyị. Na traditional nwoke dị. Anaghị m ala nwunye mmadụ. Anaghị m ala enyi nwaanyị mmadụ.
anaghị m edi nnọọ anaghị m ezuzugharị ka ụnụ ndị anụ ọhịa dibịa ndị ekperima dibịa ezuo ọkụkọ mmadụ ewetara ụnụ na-ata dibịa. Let the governor even check their houses. A ga-echeki house ha. A ga-enwetacha ma ọkpụkpụ mmadụ egburu egbu. Ije ebe dibịa eji abụcha ọkpụkpụ mmadụ egburu egbu. These people na-egbu mmadụ. Ime ịgbaba nkịtị be anyị ha ebido gbuwe ndị mmadụ na-ebere ụmụnne unu were na-agwụ ọgwụ. Amụọ nwa be eji ebe a na-amụ nwa kpokọrọ ibe eji mụ nwa a na-agwụ ọgwụ. Kedu ọdịka ndị alụrụ anawa ibe ahụ ụnụ gbaba nkịtị ha ga na-eme exist be anyị. Na these people enweghị ike ime exist 2025. Onye ọwụ na-abụrụ ka o jere were ibe n'ebe a mụrụ nwa n'ụlọ ọgwụ akụgbuo onye ahụ nata ya ibe ahụ eji mụ nwa ahụ. The minds of people practice wicked. The minds of people are practicing evil. Onye lụwa dibịa ọ chebe ibe ọjọọ o ji eme nwa ndị Igbo. Nna ọ dịka these people amụ ọkwa ejidebe kụgbuo isi ọ na-akụgbuo kebụrụ na 2025. Ọ dịsị ndị even ọ na-agaghị agba ọsọ onweghị ebe ụnụ gba eje ụnụ ndị dibịa onweghị ebe ụnụ gba eje ụmụ anụ mpamas ụnụ na-eme dibịa tọnda gbakwue ụnụ di onye so na ọwụ dibịa di ya tọnda gbagbuo gị di ya ị na-eme dibịa ụmụ kidnappers a na-ebo ya Fulani na-eme nke a Fulani ndụ dibịa na-eme alụ ahụ bara ndị eze nwaanyị mana ụmụ nwoke be anyị amụkwe ndị hands off nwaanyị ndụ dibịa ha ahụ ndị dibịa nwaanyị be ahụ gburu ụlọ. These people na-egbu these people ura value the life of ndị Igbo na-egbuchasịrị ya ụmụnne anyị the name of dibịa ụrụ na-enye aka na-enye agbara ndụ na-enye ibe ọjọọ niile dị iche iche ụnụ edobe n'ala Igbo. Nwanne anyị ga-abatakwa ido ọnụ wute ibe ọjọọ ahụ ụnụ na-eme 2025. Gaanụ chọọ ife ụnụ na-alụ lazy Igbo youth Igbo laziness. Ọ bụrụ na iwu Igbo man ị naghị arụ ọrụ ifere ma okwu ego shame on you. Lazy Igbo youth, lazy Igbos, dubious Igbos, nonsense. 2025 a ga-erejista ụnụ niile dọkụmentị ya na alụ niile a ụnụ na-eme ya gbube ụnụ n'orie na afọ na nkwọ na eke nke egbufu hụ na aya egbufuga ụnụ na 2025. Ụmụ ha eze nwaanyị ga-find peace n'ala Igbo ụmụ akwụna. Yes, ọha nwa na these people egbucha ndị be anyị nọrọ ofu ebe taa anụ ọkọba na-ene onwe bụ ọrụ ebe aba na-ata anụ ọka ma ọwa anụ ewu ka a ga-anọ kụgbu isi ha kpụkọrọ ha mụ abụ ịga kwa ibe na nga dị iche iche. Gịnị ka ha na-alụ? Mmadụ nwere ike 3 days ọ sabeghị ha ọ na-awa nịka ọ na